na mmadụ elu ha ka mma tụrụ enyi ọsị ka mma tụọ enyi tụọ ya otu ọzọ ezi nke isi wee kwuo bụ na nwata elugo elu wee gwara ọgọdọ ikuku bịa bụrụ ya nakwa naanị na ọ da-abụ onye araghị ka eze ọsịkwa ya ka akwala eze onye abụ inu esi onye aghaghị ka enyi ọ na-asị ka mma tụọ enyi tụ ya mma bụ ihe eji egbu enyi tupu ịfụ mma ya atụ enyi ahụ ọ bụrụ obere mma ihe ha onye abụ mma ekwu ya bụ onwe ụdị mma na-atụ onwe ụdị mma ga-iwere bịara ebe enyi tọgbọ ọ dị ka na-egwu egwu ị na-eghi ọ na-egheghị ị na-eghi ọ na-egheghị ị na-eghe enyi na-egheghị ị atụ n'ebe ị na-abọ ofu aka enyi nwanne echi apụta mana o nwere ụdị mma gaghị ibute nnukwute mmụọ ge na-aghọ nkọ dị ihu na-abọ ịtụkwasị n'aka enyi kwa wawawa nwebere oge aka ya tọrọ n'akụ nke ọzọ ịma na mma ahụ ọ tụrụ enyi ahụ ọ tụrụ enyi ahụ mana ọ bụrụ na edu nwa gịrịgịrị aka mgbele iwe na-asị na ọmụ eji wee bụ enyi ka eji wee bọgụ ebute ịma na mma ekwu na-etinye ya na ahụ gị n'ọhịa ebe bewe gị bụ bụ a na-eru ife elu onye mara ebe akị ya lunye debe ihe enwere ndị na-aha ama otu hara ọ bụ na-ekoga onye ama ọgbụ ya onye ama ebe akị ya lụrụ onye ama ebe oche lụrụ ya oge niile ọ na-amanye aka enu na-amanye aka enu oruzie mgbe a na-eme ihe ofu n'oche adọwala onye ọzọ je nọdụ n'elu ya oruzie mgbe anyị asị ka eme ihe onye nọ n'ọcha ya eme ọbara mba ma ọtụ ọgụ mana ọ bịa ọzọ ndị anọ n'isi ọchọ mmadụ ka ha bụ enwe isi na-abụ ha na ka nọdụ n'isi ọchọ ozi mgbe asị ndị isi ọchị ngọmele na-arụ ka a wụọ ọjị wetaweda ego ihe ama gboji wepụ onye abụghị aghaghị ka eji ọsị ka mma tụọ enyi tụọ ya onye mara ebe ogu ụgbọelu nyakọrọ akpịa n'ala ezigbo mmadụ kedu afọ anyị afọ anyị bụ John gaba n'iru John biko nwere nchanye ilu nchanye to a sị na enwere ilu nchezi na nwata gbara mbọ jee gbata ụgwọ eji nna ya ka ọ bụ mbọ gwụọ nke nna ya ji daalụ anụghị ife ikwu gedozie ntị inu ese onye nwatakịrị na-esi ọnwụ ya efeta ụgwọ nne ya ji ofetazi nyamụkwa mgbe mmanụ nwe nke nne ya afeta ụgwọ eji nne ya na nje ugbo agụ ịsafe eyi ịsaka efeta ụgwọ eji na ndị anụ n'ọnwụ onye ji nne ya ụgwọ n'ụtọ nkọm ya ya na gidi efegodo ụgwọ ya n'ọgụ n'ime welu feta ọ ntakọnya jụọ ese mmanụ ebe nne ya ji ụgwọ inu akwụkwọ ihe ọ pụtakwu na mmadụ adị ezu oke mmadụ ezu oke chacha nwa onye ga-eche na nne ya akpata ike na nne ya na onye ọna nọ n'ụwa na-akpọrọ nne ya isi onye ama na onwe ebe nne ya ji ụgwọ onye ama na onwe ebe nne ya onwe mgbe nne ya nje nga onwe mgbe nne ya gara iwu obodo mana oche na nne ya enweghị ntụpọ na onye ọna nọ n'ụwa ji nne ya ụgwọ na nne ya bụ ọgaranya onye ama na onwe mgbe nne ya bụ ogbenye na onwe mgbe tupu onwe ego ha onwe na mgbe ojichi ụgwọ nke abụọ esikwa wee inu anya bụ na onwe ebe ahụ ịsalụ anya ya afụzi ụzọ nwebe ahụ salụ anya n'isi salụ ya ka ịfụtacha ihe niile na mmafụ ha ncha sikwaba mmịa na mmafụ isie nwebe anyị nọkọta ya afụzi ụzọ ịnọkọta ụzọ echiri ịnọkọta ọchịchị agba ịnọkọta isi na ndịkọ achọghị m ịnachi ya azụ achọghị m ịfụ isi ma mara afọ ọzọ isi maka na ọ nwere ọtụtụ ihe ga-abụ ịgba nkịtị ịfụsa ha anọdụ ụlọ onwe ya ị na-aga n'akọ iji ara ka ịbọchaa ya ịbọchapụta nke ya bachapụta omerụ agha ahụ ọ nwere ụdị nna ga-abụ inwe ya ịnụ na-oji ụgwọ ịnụ na-eji ọgwụ esi ya jidekwu na ọhụrụ ọsọ ya ka na-eri na ọnwụbiga ụlọ onwe onye oji ụgwọ idie ya mechie ọnụ maka ịma na ịja ka ịtụcha ya ịtụchapụta ihe ịtọ ha anya ọgụ ụfọdụ eme ihe anya eselụ John Hello, okenye nwa m Tochukwu etinye enugwu ukwu akpụ achọrọ m ịkọ nwoke na nlo osisi a na-akpọ ọgbụ ọnwe ọgbụ kwuru n'okwu nna anyị so nwanne m nwoke ya metara asị na ọ chọrọ egbunye ya ọgbụ mgbe anyị mekwuru asị anya egbunye na a na-eme ọgbụ ihe eri so egbuo ya
etu emesịa wee gbuo onye nwe ọgbụ nwaanyị were iwe jewa si na mbụsị egbu ọgbụ na a na-akpọ ọgbụ isi so si ka ịkọwatakịrịla anyị ihe gbasara ọgbụ ahụ ọfụma. Ọ dị mma. Mana o nwere obe azịa nọ ya mgba nke ọ sị na n'ọnwa ọgbụ kwere n'ikwu nne ha nwanne ya nwoke sị na ya egbu ọgbụ nwanne ya anya ma nje n'ikwu nne nje gbuo ọgbụ ọ bụ nọọsụ n'ọnwa ọgbụ dị na be anyị mana ọ bụ nọọsụ na nwanne ya na nna ochie esi na ya egbu ọgbụ ahụ ọ dị iche mana ọ sị n'ọnwa ọgbụ dị n'ikwu nne ha nwanne m nwoke wee sị na ya egbu ọgbụ ahụ ebe ntị be nna gị jee gbuo ọgbụ n'ikwu nne gị ọ bụ nọ na be nna gị ka ọgbụ ahụ esi na onwe ọgbụ na be anyị nwanne nwesị na ga-egbu ọ dị iche na onwe ọgbụ n'ikwu nne m nwanne nwesị na-egbu ọgbụ na onye ha ime ọ bụla iche okwu ihe ahụ ime ọ bụla okwu na ụlọ onwe anyị na-ekwe nkụ mana m na-akọta obere ihe gbasara ọgbụ ọ bụta na ajụjụ ya ọ bụrụ tọkwesị chọọ isi wee jụ ya ọ mara mana ọkwa na nwanne ya ji egbu ọgbụ n'ikwu nne ya ihe maghị isi ya ha jee ijitichata obi na ya mana ọgbụ abụrụ ọgbụ niile ka a na-eme ihe dị n'isi ọgbụ dị iche iche enwere ọgbụ chi ịnụkọ na-ekwu nọ nwaanyị nwe ọgbụ ahụ ụmụ nwaanyị na-enwe ọgbụ chi ha na-enwekwa ọha chi oge gboo ahụ ebe ha na-anọ alọchi ịrụpụta n'iru ezigbo agbara nwaanyị zuru oke efu ebe o kpusiti ọkụ n'ukwu isi n'iru bie oge ọ ya alọchi o jee n'ebe ahụ jee mee ihe anya n'ukwu ọkụ ahụ kpuchiri naanị kpudosi ihu naanị ị na-anụ ukwu esi n'ebe ọ bụ ọgbọ ụlọ ọra ọra ahụ bụ ebe o si na chi ya nọ a na-akpụ ya ọha chi maọbụ ọgbụchi ọgọ ya alọchi n'ebe akọ ya eje otu ndị okenye nwoke si alọ mmụọ ụmụ nwaanyị na-alọchi ebe nwa nwoke na-anọ alọ mmụọ bụ na ọkpesị ya ogbutesi ya n'ezi ọdọbụ ya na-eme ihe dị na ya na-egburi ọkụ na-efesi ya gbene ọ bụrụ na nwaanyị ọ jee n'ukwu ọha chie na n'ukwu ọgbụchie nje ọgbụchi ahụ adanakọtatuo a na-amụ ya ama ma ọ bụ ọhachi ma ọ bụ ọgbụchi o nwere otu esi eme ya kpọta ndị ya ehulatalụghị ya ije ebe nne gị jee mawa ihe ọgbụchi ma mawa ihe ọhachi were na be di gị jee ma o wee puo n'ebe aka ị ga-anọ na-alọchi ihe a na-ekwu ya bụ n'oge na-eme n'oge gboo ọ bụzi ito nte ije gbutu ọra ọ bụ na nwaanyị ahụ emesịa nwụọ nne gị ahụ emesịa nwụọ mana nwaanyị ahụ nwụọ ọrachi emesịa nwụọ a na-abụ ọgbụchi abụ a na-eme ihe ọnwụ ha na-emegasị wee bụ ọgbụchi ha na-emegasị wee bụ ọhachi ịpụọ ya n'ike ọ ya emebinwu ihe maka na ebe ahụ ife mere wee tie ya n'anya abụrụ obere ife ọ bụrụ ebe ofeke ya apụta isi akwala uche agwere ma gbudeta ndezebe naanị ọ n'oge kịta ụka bịazi bịa mebicha ọtụtụ ihezi nwekwụzi ụmụ nwaanyị na-anụ di mmadụ ihe nwa ọgbụchi na ọrachi mana n'oge gboo ahụ ọ ga-alụ oje gbuo rie ọkụkọ nwee ihe dị ndị ebe nọ ya na-ekpe ekpere na-ekwu okwu ekwuda anya ọ bụkịtakwa na ọ chọọ nwa jee na ya ọnwa onye na-achị ụkọ nje na ọgbụchi jekwụrụ na wee na-agwa ọgbụchi okwu ka ọ dọrịa ọjọọ dọta aka na ntị ihe na ihe ha debesi edebe bụ ndị ugbo ọ bụghị ịnọkọta ịmanye na ụfọdụ site na egbutu a na-abụ ya abụ adịghị egbutu ya adịghị egbu ya egbu ka je bụọ nwa ya na-anya ahụ sịra nke ọbụla mere dị ya mma na ọnwụ ahụ ọ bụla anụ ọ dịkwanụ ndụ ọ bụla nwa ya aka sịrị akọwaka na ya dị ime ọtịtaghị inu ahụ ọfụma ọ sị na n'udenesi na nwa ya na-aya ahụ na ọnwụ anwụ ọbụla anụ ọ dị ndụ ọbụla nwa ya mana oketa atụ inu ahụ kwụrụ ọfụma bụ n'udenesi n'ime nwunye ya dị mma ime mgbe ahụ ji nwaanyị ji aya ahụ ọ bụrụgo nwa ọ dị ndụ ọbụla bụrụ nwa mgbe ahụ ọbụrụgo nwa abụrụ ka m gbaziele ya ka inu akwụrụ ọtọ ọfụma ka ọ wee nwee alọ wee nye ha chọọ inu ahụ sị na otu o si atụ onye ha chọọ ju eju bụ na udenesi n'ime nwunye ya dị mma ọnwụ amụọ ọ bụrụ nwa ọnwụ anwụ ọ bụrụ anụ ọ bụrụ na arụ na-anwụ nwa ya dị mma ọnwụ onye ahụ na-anwụ ọnwụ ya ọ dị mma mana ihe ọ pụtara bụ na udene na-eri
na-eri ihe ọbụla ọ na-eri anụ dị ndụ, ọ na-eri anụ nwụrụ anwụ, ọ na-erikwa anụ lele ule, ọ na-erikwu ozu mmadụ, rie anụ ibi ya, ọfụ ebe agụ nwụ o ji rie anụ ya lele ule, ọfụ ebe ewu nwụ ewu atụfu n'ọfịa na-amụ nwa wee nwa atụfuo ya o jee rie ya, o ga-erigide rie ozu mmadụ richaa, ọ na-erikwu ma nwa ya kwu ma nwunye ya ọnwụkwuo lee ule ụdị na-erikwuo ya, ọnwụhụ nke ọ na-arọ ọnwụhụ nke ọ na-asọ. Onye ka o ji wee sị na ime nwunye dị mma na ọmụ amụọ nwa ọnwụ anwụọ anụ mana ya ma nsị ude wee kwuo ụdị ha ọ ga-enwe ihe na-asọ, ọ ga-enwe ihe na-asọ ili anụ nwunye gị si na ọnwa anwụ anụ, nwe ndị na-eme mpụ, nwe ndị na-ekwu mpụ, ụdị ha ikwuo ya na ịbụrụ mmadụ wee kwuo ya ibu na-ezebe gị ezebe, ị na-azụ ahịa nọ nche wee kwuo ya ndị gị na-azụ ahịa bụ alụ ọzọ ama na onye abụghị mmadụ na onye a na-enye ya imi na akpụ taba adịghị ụdị ekwu adị ekwu ya ekwe so n'ude na-wee kwue onwe ife na ma nri, onwe ihe ma ebe na ma nje, onwe ihe na ma mme, onwe ihe a na-asọ nsọ bụ ndụ ude na-ekwesịghị iri ozu nwunye ya sị na ọ bụrụ na-anụ ka ọ bụ ya bụ anyị nwenwekwu ihe anyị ga na-asọ, ọ bụghị ihe ọ na-emekanye ya, ihe ọbụla irie, ihe ọbụla ije ya, ihe ọbụla esi na ha ncha onwe nke fọrọ afọ si enweta ka eme ya achịkọrọ onye ya egbu mmadụ esi enwetara mgbe ọmụgbu mmadụ mbụ ọchọ onye ya zute ihe na ụnụ ka site nche alụ ka zute ụnụ ka ọ bụ ụnụ ka ọ bụ ị na-eme ọnya bụ ime mpụ, onye ọbụla na-eme mpụ ọrịa na n'iyi na-echi ya bụ anyị ga na-arọrọ ihe ụfọdụ anyị ga-ekwu, họrọ ihe ụfọdụ anyị ga-eme, ọ ga-enwe ihe na-eme ihe na-ama mme na-etigodo butegodo nkekọ ọgụ na-atụgo na ma mme ife a ihe abụ alụ, ihe abụ nsọ adị, ihe abụ alụ ama mmịa kama si gbuo m kama ọ bụrụ ezi ise ime ya ntinye m ka mmezi ya mezi amaghị ha ya eme ya ka emezi nsọ dị ezigbo mmadụ. Alo onye ka m kele ya adịkọ ka ego adịrọ n'ekwentị ya ma ọ na netwọk kọtụ na-akpọchi ya anyị. Alo welite n'onu o daalụ ezigbo mmadụ, kedu afọ anyị? Ogbonna ebe ka isi akpọ? Ka afa gị? Ebe ka isi akpọ? Ebe ka isi akpọ? Kwale Delta steeti ka isi akpọ? Kwale Asaba gaba n'iru dadịgbo nọ a sị na a chọrọ na mgbe gara aga nkọwa ihe bụ nsebiri ọtọrọ ụtọ na chọta na taata na achọghị ịma ihe bụ tomato onwe ha ahịa nwe ha apịa n'Igbo ihe na-adụrụ n'oge gboo ndị gboo enweghị tomato, ndị gboo enweghị mango, ndị gboo enweghị onions, ndị gboo nri na ndị gboo na-enweghị ofe enweghị afịa ihe ọha bụ ekebe ndị adịghị ha azụba ndị mmadụ na-ajụwa oge ncha ihe bụ tomato, ife bụ windo, ife bụ ndị gboo enweghị windo, ndị gboo adịghị enwe windo n'ụlọ ha ha abịaghị egwu ochie nọ were aja do ya okirikiri, ife adịghị na buru na ama nwa afịa. Ndị gboo adịghị etinye windo n'enu n'ebe ha bi, ife ụlọ ndị gboo ha lụọ ya okirikiri nwee ebe ha si abanye, nwee ebe ikusi abanye, nwee ihe ọzọ na-adịka windo ha ma nwe efe ha nwe na ndị gboo nwere ha na-akpọ tomato. Ọ ndị ọcha ji wee bịa ogodo rice a osikapa ọ ndị ọcha ji wee bịa ihe na ndị gboo narị ihe enwe ha afịa na ya nwere ha na-akpọ tomato ọ bịa bụrụ ọ na-ewute anyị na ya nwe ha afịa maka na ya marịkwa ọ bụ n'obodo n'agbanyeghị na ndị mmadụ jizikwa aka fa
ewetazi asụsụ Igbo eji akpọ ụfọdụ ife ndị a kịta tomato enweghị ha afa ọ tomato afịa ka m bịa ife dịka windo asị nọ mpio asị nọ mba ma ọ bụrụ mpio asị nọ oghele unu anyị ma na a na-agbazi ya ị na-anyịfụ na ọdịghị ebu okwu ahụ adịghị ebu oghele ụnọ ọ bụ na ndị gboo nwere ofu okwu ihe na-abụzi mgbakwezi ka a na-agbakwezi ya ihe ndị gboo ji achị ya wee baa afa ha ihe anaba ofu mkpụrụ okwu oghele ụnọ wetakwa ya agbakọ ezinụlọ n'ihe ndị agasị ọgụgọla ihe aka ọgọla ihe ndị isi ojii lụrụ ụlọ ndị gboo ji aka wee bịa afọ ofu mkpụrụ okwu ya bụ daalụ okenye gbanyelata igwe okwu gị gbanyelata redio gị kedu afọ anyị afọ m bụ Emmanuel Olisegbo ebe ka isi akpọ Ọnịcha ka m si akpọ ọ ya gabazia n'iru na okenye na ya onye chọrọ ịma bụ o nwere mgbe a na-ekwu okwu si na ụfọdụ ndị na-asị na ọ bụrụ na akpati ozi enweghị ike ijiri ego ahụ ejiri kwuo ozi wee mee biznes ọ bụ eziokwu biznes eji wee zụba ahịa nwere ike ime nne daalụ ihe ọjọọ bụ akwasị ozu ego akwata n'ozu anyị etinye nwunye n'ihe mmadụ ji agba mbọ mkpakpara biznes onwe ndị na-egbu mmadụ sị na ha bụ biznes sị na ha na-eme biznes ndị na-ezu ori na ha na-eme wayo akpa ya afa ahụ nke bụ nke bụ ihe na-esu ahịa eme mgbe dị na ya n'abanye mana itinye n'ihe iji agba mbọ nwezika ụnụ iji akpụ ụzụ ma iji azụ afịa ma iji arụ ọrụ ugbo niile mana ihe akwata n'ozu ihe etinye nwunye na ihe iji agba mbọ maka nọọ ihe ka itiri n'ime ya ihe ka eji wee kwuo ozu ahụ ikpe amaghị gị n'ihi were ego n'isi ego wee kwa ozu nna gị ọ bụ ihe pụtakwa na itigharịkwa ọ da-emebi ihe kama na ịmago na ife ndị mmadụ ji agbara ya ọsọ bụ na ọtụtụ ndị na-eweta ego dị iche iche na akwamozu ma ego lụrụ alụ ma ego ndị ori ma ego ndị ego na-emekwaghị ego ma ego ndị ụchụ ma ego ndị dibịa onye ọ na-abịa ọ na-emekwaghị ego wee na-ekpu akwa ihe ama ebe ego niile si wee bịa abịazịa ijikọta ya ọnụ onwe onye ya bụ onye mere n'ọgụ obodo a na-agba akwụkwọ site emekọta mmadụ ego n'iru adịghị ama na nke emekwa onye ego n'iru egbu ya ụchụ isi ọma na-esi na egedege iru abịa asị gị na-edowere ego na anyị ọ ife ka ndị na-ekwu ya fụcha ya bụ na iwetakwa ego ha eji wee ọnya na-akwacha ozu ikpo ọkpa ndị kịta ọ bụ na a na-agwa ụfọdụ n'elu m nso unu kwacha ozu nne unu mbecha agbagharịsị akwasị ozu unu akpọọ ndị ekpere kpọọ ụkọchukwu ọbịa kpere unu ekpere chịkọta ihe mee unu wee nachi ya azụ a na-akpụ ya ikpo ọkpa ndị na-ebata na bụ n'ụma nakwa ozu a onwe ndị akaghị ịbata bụ na ọ na-akwaghị ozu a nwe ndị ya ọjọọ ịbata sa mba na onye bụ ajọ mmadụ onye ma mbatakọtaba anyị onwe ndị bụ ajọ mmụọ dị iche bụrụ otu dị iche iche mana ma maka ibinu na-eme ego ọnụ ụzọ si nakwa ozu ha ji abatacha nzọcha ụkwụ n'iru bụ unu nzọnyecha ụfọdụ bụ ndị ụbọchị zu ha arụ bịa ụfọdụ bụ akpacha ozu oge ụfọdụ ọnọ n'oge udu mmiri bịa zuzu ha si na mmiri ekpo ọkpa n'okpopụ ọkpa mmadụ mana ịchọ ka ime ya ọfụma n'oge nke anya akwacha ozu mecha ihe niile tupu na-apụ unu akpọ ụkọchukwu na kpere unu ekpere ọkpa kagbusie ihe ụfọdụ gasị maka o nwere ndị ga-abịa akwamozu ahụ bụrụ ihe ọjọọ n'ubi wee bịa ụfọdụ abịa gberapụ ofu ihe na anyị n'ọcha ọnụ ya tụba ụfọdụ egwu were ohere ahụ nwere kemgbe iji were ụcha ụnụ ahụ ọbatabeghị ọnya ma otu unu na-akwazi ozu nne unu ọbịa nọdụ anyị n'oche gwuo ya anyị n'oghere ebe anyị tie ofu ya nọdụkwa anyị n'enye otu hapụ ya na pụọ ọnya bụ n'ọgwụ ụfọdụ emecha ihe niile ọ bụrụ na ọ bụrụ ndị ekpere ma ndị na-ekpecha ekpere ike ha ebido nwere nsechi ya azụ
n'ebe ihe ụfọdụ ha na-eme otu ka ọ dịkwa ego ha tụkọtasị wee kwanye ozu emecha ihe niile ahụ na-ebukọta ego ahụ ọ bụrụ ka ebute bido ịzụ ọnụ bido ịnụ ọgụ na-achị ọkpọ na na-azụ ego ihe ebutegoro ebute ego agụsi ya jikọta ọnụ akwụkwasị iwe okwu ụfọdụ na-ebuli bịa n'ebe nnọ bulie nnọọ na akpa ụtụ azụ bulie bịa dị na ka ịgwasịala ego okwu o ziri ezi maka ịgwa ịmaghị bosiri bịagasị igwe were je tinye ije agba mbọ ụfọdụ ime agasala ihe na-eme ọnụ ihe ọ na-ajụ kịta mana agaghị m anọ ebe asị na ego ejikọ ozu adịghị etinye n'ihe eji agba mgbe a na-eti ya kama na ị na-etinye kpachapụ anya ọgụ ụfọdụ dị mkpa n'ikpere ekpere kwubi okwu ma anyị nọ na-agba ọfụ anyị nọ n'oge ife anyị nyekwa anyị ikikere dị iche iche ogodo nke nwa bụ onye kwara ozi nke kwuo okwu kwubie okwu o si n'ụka anyị na-eje ikwubi okwu iwelu ihe dị aṅa ya nze eke ike n'ụlọ ukwu mebie ihe ụfọdụ gasị maka na site na mmiri chukwu imere ibugolo nwa nke chukwu ibugolo ụkọchukwu kwubi okwu maka ka ịhapụ ibugolo ego aja etinye n'isi acha go nke emebiri gị ya daalụ daalụ kedu afọ anyị mba na abala dị n'ezi Owere gaba n'iru nna okenye nwanne m arịjewala gị ọjị nwanne m o nwere nnekwute ihe ọjịjị nchọ ka njụ anyị ife a na-akpọ egbo a na-aga na-etinye ebe a na-eme mmemme njikọ ebe ndị ibe na-akpọ ọbara a na-etinye egbo bụ ezigbo ife ka ha ji ife maka o nwere ebe mụ na mmadụ ji enwe na-enwe okwu anọ m ihe ikwu ọfụma egbo a na-etinye anụghị efe ikwu ka etizie ya ọnụ anọ m ọfụma anụ ya mma ihe ịmago na ihe ị na-abịa ihe alụsị ha alụsị nkịta ọchịchị na-apụzi apụ ife na-abata igwe ọ bụla ije na-abịa nke ọsị na-afọ ya na nke ndị igwe a na-enyekwa igwe bụ ihe ha nwa a na-enyo ọfụma abụghị ebe na igwe ọbụla ifo tiri egbo na ebe ọ na-agba ọfala igwe ahụ nwe oyi etinye ma na igwe ahụ anọghị nso egbo bụ ihe a na-ekekọ a na ndị na-eke ndị dibịa tinye nwe uyom okekọọ ya were etinye n'ọnụ ụzọ ámá mbe ndị na-akwa ozu onye ọgọ mmụọ eke ya n'etiti uyo mana ọ na na-akụ pịọ makọta uyom ahụ anwụọ na ọ na-ele ule adịghị ekechido ndị akara ogori ndị gboo ma mbunuche ha ya ji emejabụ na ha mbunuche na a na-akwa ozu na ndị akara ogori o nwere mbọsị na-akọwa ihe dị iche na akara ogori na ofu ogori na ndị akara ogori ndị nwụrụ anwụ na-ahụ ha na-eme ihe esibe ndị mmụọ pụta na-akpa ya na-achịfa ha emebi anụ na-akwa ozu ha bata ibu nte egbe iji akwa ọgọ oke gbanye elu egbe agbawa mgbe agbala onye ọzọ ndebe na akwabozu na abụ abịaza ndị gboo ekekọ ndị akara ogori kee ha aka aba n'ime si na ọha ka ekekọ wee tinye egbe ahụ kowe n'elu ọgụ ụfọdụ n'oge kịta ọ na-agụ nke ọ si n'afọ ya na be ndị igwe afụgọ echọghọ m na nwere igwe ya etinye na ndị igwe a na-etinye ya ọkụ ozikwa obodo ka ọ na-achị kịta kedu igwe ka na-agọ mmụọ nke itinyere egbo n'ebe ọ na-agba ọfala onkwuo na obodo ị na-agafe wee fụ egbo adịghị etinyezi egbo n'ezi ụzọ si abacha gaba ọrụ ukwu ụzọ si ọrụ ukwu gaba adazi enu dazi anya ije tie egbo n'ebe ahụ ebe ahụ enu oyibo ịchọ iti egbo ichi na be gị ịga tie na be gị tinye egbo na be gị ndị mmadụ anya batazi ụfọdụ ahịa anabụzighị iji n'aka onwe onye ka na-etinye egbo na-abịa onye ahụ nje chọwa chie n'ife ife adịgo enu oyibo abatago ife abatago ekwute na ụmụ ha na-enye ekwentị otito egbo adịghị ewuzi mana aka ọgọ m ihe egbo mana afọ m igwe ya woje ịgbafọrọ tinye egbo n'iru bịa o tinye ya ndị mmadụ amasarị ya ndị obodo ga-achịkwa igwe ọgọ mmụọ na-achị anyị ka igwe na-eje nke afọ obodo igwe ka na-agọ mmụọ kịta ọ na-agọ mmụọ ndị obodo ama mgbakọ nke họpụta igwe na-agọ mmụọ nsọ bịa chịrị anyị Hello, good evening. daalụ ezigbo mmadụ kedu afọ anyị
ọ Mrs. Ozemena na-ekwu esi m ụmụ si ome. Gaba n'iru jụọ ajụjụ nke na okenye na-ege ntị. Okenye o nwere ihe nchọ ịjụ. Ihe a ndị ogidi na-asị ogidi mụrụ mmasị enyelụ m nri ka ife omiri. ịchọkwa okwu n'abalị okwuteghị ya akpa obodo afa na ụdị ha ndị Igbo si ekwu okwu ahụ nnekwu mụlọ m enyi na m nni isi ogidi mụlọ mma ịma ị na-nchọ afọ ndị ogidi okwu ọ dịka ha na-apị mpi ọ dịka ha na-ajọ njọ aha enye nwanne ha ihe cheka ndị ogidi adịghị eme nwanne ndị otu esi ekwu okwu ha wee zielụ imejọ mmadụ bụ ọ bụrụ isi na ndị ogidi otu ọ bụ onye nwụchara nke ọ bụrụ onye mkpọ ọ ya ewute na asị na mkpọ mụrụ ụmụ ya enyi na m nni ya dị mma ya ma m wee ogidi mụrụ ụmụ ya enyi na m nni kama ihe ya ewe bụ ndị Igbo si ekwe nnekwu mụrụ m ya enyi na m nni onwe onye ga-abụ nwanne nnukwu mmadụ na nwanne nna ya na-achị n'Abuja ịnụ na nwanne nna ya na-achị n'Abuja ya achụ ya okwu ya jezọ ihe maka dịghị ma na nwanne nna ya bụ onye isi ndị uwe ojii nọ na Naịjirịa ịma nje ka ịzọrọ anyị ya ịma nje ka itie m ya ihe ịma nje ka ike ya ọkpọ n'isi adịghị ma na onye na-achọ onye karịa okwu na-achọ ka etie ya ihe otu nwanne ya bụ onye isi ndị uwe ojii nọ na Naịjirịa wuru nnekwu ị na-eze nwoke a ya ekwelu nso na onwe mmadụ mana ihe ama na onye anụ na Abuja na olin ka ọ bụ ya na ya na ya dị esido ofu ezi aga na kemgbe o ji nọdụ Abuja ahụ ọ nọ na onye obeghị nwanne ya nke ọbọ n'ọsọsọ oke afọ ahụ ka ọ na-eri na nwanne ya na onye na-achị Imo steeti ofu na ofu nna na nwanne nke tọọ ya bịa na owuwe onye na-elekọta mmiri niile na Naịjirịa anya ifu ya na-asọpụ ndekọ onye nwanne ya nwoke na-achị Naịjirịa niile mana ihe ama na nwanne ya na-achịrị ya na ọ sị na ya na-akọbọ onye bụ nnekwu mụlụ mmụ ya enye na m nni ya apụtazi na-amasị ndị mmadụ na nwanne m abụ onye isi ndị uwe ojii ala gbagbukwa ya ebe ahụ mụ na esikọ na ofu ezi aga ikwu ha na ịma na ị ga-ego onwe gị oge mmadụ kepeza nwa aghọla nwa na onye azọ na gị na-adọrọ na mma n'ọbịa na-asị na maka nwanne m na-ekwu na Abuja ka enwe m enwe onye ọzọ ma gị ọmanya ma na ịma na anya na-enweghị isiokwu ọ ga-abụ nnekwu mụlụ mmụ ya enyi na m na ọ bụrụ ogidi mụrụ mmụ mmadụ eji eri okwu Igbo 95.3 FM Radio Sapienza. Halo. Welite n'onu daalụ kedu afọ anyị ọ bụkwa na ị welitere ọnụ okenye ama anụkwu ife ị na-ekwu ọfụma agaba n'iru na okenye anụbago eketa ihe a na-ajụ bụ o nwere ihe ndị Igbo na-adị emepụta ndị okike ọ bụ ike mgbe nne maọbụ nna ya nwụrụ bụrụ ọkụkọ ma ọ bụ ewu kwa ya n'ihi na onweghị ego onwezie dị ka ọ ga ma onwe onye ọzọ nwụrụ m ọzọzie eweta ego onwe egote ewu adị mma n'ihi na ọbụghị ndị ọ mgbe ewu ọ dịghị egote ewu kedu ebe ụtọ ha ji pụta ụzọ na gị ana m ekwu ebe abụghị ụmụ obodo na-ekwu maka ya abụghị zoghị Igbo ọnụ anyị anụbụgo okwu oge gara aga a na-akpọ ya igbu efi ọ bụ na onye egbughọlụ nna ya efi na ọma mgbu efi ma ọ gụ ya nwụ nkọ na-egbu efi wee chi ọzọ nke onye egbu efi onye egburata efi ka nyekwa na ogbuolu nna ya ahụ nwere anwụ efi ọ bụ na nna ya nwụ n'oge agha akwa ya foto eso ya kwa wee gba ọsọ agha ike na-egburu ọkụkọ mgbe akwa nne ya emechazi agha bezie asị na akwa gị na ya akwazi ebe a na aha akwa ozu nkwana orize ka tonite kịta nwezi ọgụ ya nwezi oje ka ọkwa ọgụ ya dị na ya egbuji efi maka n'aka ji ihe asa mba na ihe egbu efi na-egbu na efi n'igbu na gị efi abụọ okwu ahụ nke bụ na ozughị Igbo ọnụ enwere ndị na-eme na be ha mana ndị ahụ na-eme ọdịbendị dịkwara ha mana ọgụ ụfọdụ kwa ya amasị okwu onye anụ na-agụ na okwu eji ikwu eziokwu maka na ọ bụ na-akụ abaghị ya na Anambra ada aka ọ dị ha ma adịghị eme
ịchọ otu aka nke ọ bụla ịda afọ ịsaa afọ 11 nna gị wee nwụọ wee ụmụnna tụkọ ego wee kwala gị nna gị maka na aka esibara ike ọrụzie ka anyị tontere nwezie ego inwezi ike sị na ana m elota afọ 17 nna m ji wee nwụ ọ na ana m elota afọ 5 nna m ji wee nwụ ije tụọ mma n'ụlọ ụka ije kpọkọ ndị mmadụ siziele ha nni wee kwele nna gị ugwu ka akwele anagasị n'aka jighị ihe mgbe o ji wee nwụ mana ọ bụzi mmadụ ga-esi be nna ya bịa na-atụrụ gị aka na-agwaghị na igbughị efi enweghị ihe na-egbukwa efi ọzọ ganyekwa na igboro nna nwunye gị ka igboro nna ka onye ga-ata ya ọ ndị ahụ na-ekwu ha ajafa agbakọ ibunye ha nke fe adị satọ ma iri na ofu ikpunye ofu efi fe egbu oke ọdịbendị dịkwala ha mana ọ bụrụ ya bụ na onye egbughọlụ na efi anyị egbuzi efi na jekpara na-agba nkwụ na jekpara na-emepe ụlọ ma ọ na ọgụ ya nwoke nwụ ma ọ bụ na egbu asịkwa ya ji egbu nne ya efi nwụ ụlọ nne ya nwụ na agha ọdịbendị dịkwala ha